abịa m ka m kọlụ na akụkọ n'elu ụwa nke anyị nọ tata na ọsọ gị magide mma ọsọka gị ụwa imi wee pointed nose na ọ bụrụ na ị nwere ego oyibo n'ebe Igbo bụ nkịtị ọkwa na ego bụ mma nwaokolobịa na money be fine boy yo ọ bụ gịnị bụ mma nwoke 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 ọ ka ọ dị ọsọ gị mmasị mma n'ụwa mana ị nwere ego Igbo ọsọ gị nwee pointed nose na ị nwere ego ọsọ gị nwee pointed mouth ọsọ gị nwee red lips ọsọ gị manarị ha si nua inwezi ego n'ịmụ nkịtị afụtu any man wey no get money na afụtu you be afụtu oyi o nwere ovu nwoke jeli ka ọ nụọ nwaanyị mana nne bụ nwoke malụ mma ọfụmanụ mana o nwere ego nwaanyị o jụrụ ka ọ nụzienụ bụ nwaanyị nne ya na-eme enyi o nwee lụzie mbosi o ya ejezi ka o mego nwaanyị ya o nwere nwoke nwere ofu anya atọwo ice nwoke nwere ogbu anya si malechi ya wee batazie wee bụ nwaanyị a na-akpọ Ngozi ka n'ụzọ wee si ya Ngozi ka na nya chọrọ ka ya nụrụ ya nụba mana nsogbu nya nwere bụ na nya nwere ofu anya nụ mana ọ bụ nya ka na-akpọ nwa ọkachie na ala Igbo niile Ngozi ka nwee kpọnye ọma ọkachie mi nwere anya mpe mi nwere ofu aka na nne ya anụghị dịnụ ọgwa na ego bụ mma nwaokolobịa ịgba ego nwee gozie ka o mezie gị enu ọ bụ na nwaanyị enwego dị onye ọzọ o nwekwa onye oyim nwaanyị fụrụ n'anya nụ ọ bụ gịnị ka eji rapụzie mmụọ
iwe menụ n'anya nụ nwanyị nwekpọ ya na nye ya liro fine boy na-ego bụ mma nwoke ma nwoke nwere owu anya ma nwere owu aka he will still marry his own choice. Eji m egwu a nwa na-abụ nwoke baji agbaba mbọ fine boy no dey keep food for table go and hustle. Once you have money you have everything that make life to sweet. Kanje kenezi oyi mo manu ezi oyi aka m Prince Henry Njamaze ezi nwa dị namba 1 na Malaysia ezo mogo Prince Henry ezi oyi mo manu Prince Henry Njamaze ezo mogo dalulo ezo mogo na Malaysia. God bless you more and more, sir. Kedumaka Prince Chimezi Amukamara. Prince Chimezi Amukamara. Where's the Mulabu one? Now, Mama. I went a high chief. You can't do Maduna. I want to take one to South Africa. Ezo mogo ogwevi ke tugu madu na manu akuna take one akuna takasi ego na south senior brother kadivi yemelu wanne ginegu senior man my brother I throw a salute kanje kanasianu ezi oyi mo manu chukwu ebuka nneka oji chukwu bụrụ ụzọ kwa na anamu niile obele nwa na ali elu jisike chukwu ebuka nwa nneka chukwu ebuka nneka oji chukwu bụrụ ụzọ na mmụọ bụ agụmụ mana Lagos State gị nọ wee na-agba mbọ Boniface Ilegbu n'odogunu son of the soil na mmụọ bụ agụ ojeze ka nkene Boniface na-erike Okoye wakili bọọlụ mma onye chi na zo nwe wan n'ọla mme ụmụnna nwezu ahụ wan na nam niile nwene kene sa Victor Obiora Ojiego eme ọgọ wan na nam cash money